ebe na-makụ ụwa ụwa mee ebe na-makụ ụwa mee bịa nwoke kedu ka chi dịzi gị boy ya bụ boy dịrị gị na-akwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ na university ngụ ahụ nwe gị mana na mpa gị na mma gị mmadụ ejiri zụọ gị na primary 6 ọ bụrụ ife ị na-anọ n'ime afịa bụ ịkwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ o ruo echi ya chọrọ onye dị ya mma kedu ife akpọ ihe anụ a ga-akpọ ya iberibe ọ iberiberizi cheki ngoro onwe gị na-ekiri m na ọ dị mma nwaanyị mana o ruo echi ọ chọrọ dị ya mma o ruo echi ọ chọrọ agụrụ akwụkwọ o ruo echi ọ chọrọ etiri tie in romantic way ọ bụrụ ngwa na-agbaba na ọchanja na-agbaba n'ose dute na ngwa na amara eji ahịa ọga gị ife ị na-arụ bụ ịkwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ na university o ruo eji isi na ọ gaghị eme gị o ruo eji isi na ọ gaghị ekwe achọghị isetụlụ gị mara ngwa mere onwe gị chegizie ọ dị mma ọ dịghị mma ịma anyị na-eme ife na anyị na-ama ihe anyị na-eme ife anyị na-ama ihe anyị na-eme anyị na-amara na ife anyị na-eme nwere precaution at the end of the day enwezi ka ọ kachi chọpụtazie all this while na ị na-ezu ya ori si gị ngwa paakị akpa gị lawazie ọ bụrụ na ọ ga-emejọgo gị ọ bụrụ na ịsa abụrụ gafe 5 years ọ kwụ esetụlọ gị but mgbe ị na-akwụrụ nwa agbọghọ ụgwọ akwụkwọ na university na-azụ ya nri na-efid family ye ị mara na one day na ọ gaghị achọpụta ebe na-eme akwụ ụwa mee ebe na-eme akwụ ụwa mee afụzie gị ka ị na-akwarizi asịrị nke achọghị ịba uru but ị gara ebe enweta opportunity baa uru gị useless ya ọ bụrụ ịkwụ nwaanyị ụgwọ akwụkwọ na university na-esi ndị bụ ihe ibu n'obi bụ ihe icheta n'obi gị ọha dị mma ọ dịghị ihe mmanụ ọ bụrụ na ị ka na-agba bọị kịta gị na-ekiri this video anywhere focus ọ na-agba ihe na-agba saa avụọ ọgaduo gị ka iwe kpata ego ahụ a na-ekwu okwu ya maka ịkpata ego ahụ ụmụ agbọghọ ahụ ejikwo gị ahụ karịa iwere ego ịmara ego ọga ka ọgwụ na-azụ nwa agbọghọ ịma na gị na oruo echi ya mega abandon bitọrọ ọgbọ gị anya ọga university ya chọrọ ndị dị ya mma na ọga university ya chọrọ fine boys ngwa gị na-ekiri m ịbụrụ fine boy ọ gara prezi afọ boys ga-etiriti well ọ bụrụ ngwa so nke ọ bụla ị na-eme uche gị adị ya maka eri ego erigokwa gị ọ bụkwa oru oche ọ ga chụọ gị na boy gị bata na-agwa ọrụ obodo na ọ ga chụọ gị na boy gwakwa ọrụ obodo n'ọnwa anyị na-azụ n'akwụkwọ mere ọ gaji chụọ gị na boy